Nke butazi mkpọle na nakwa na iru idika iru mma ana afụba na TikTok. Mụ asikwa na iru idika iru shovel ana ma afị na Facebook. Nwanna ga ije. Efe na Mụ ka ije dị m n'ụkwụ n'ọnwa ya. Okay, iwe wana ekwu na-eme TikTok. Adị m eme TikTok na TikTok abụrụ garị. Anọ m TikTok ọnwụ. Okay, ofe ife a. Gị Demizz ọkwa ya? Ee, ọmụ Demizz. Masị iru idika iru mma. Iru idika iru mma from TikTok. Fịọfịọ agala ọnụ. Nke m afụ anya m. Sorry yo. Okay. Asịzinụ m. Ọkwa ị na-eme Facebook? Ị na-eme Facebook ọkwa ya? Anọkwa Facebook. I for say iru idika iru shovel. Iru idika iru shovel. Ọkwa gị bụ Mr. Shovel. Nke butazi mkpọle na nakwa na iru idika iru mma ana afụba na TikTok. Nke ụkwazi na iru idika iru shovel. Ofe ife ka anyị na-ekwu mụ asikwa na iru idika iru shovel ana ma afị na Facebook. Ọbago na mkpọle. Mana isi na iru idika iru mma. Obi anwụle na-akpa na mfụ celebrity dịka ijizi ọba anyị na-aga na street nkwụ wee sị na iru idika iru mma ana afụba na TikTok. Mụ asịkwa na ofe ife a obi dịkwa nsọ ahụ na mfụ fanụ dịka ike ijikwa ụkwụ aga nsị na iru idika iru shovel na Facebook. Nwanna iwe ọkwa na ebe ọ nọ onyo ka ịtọ ngo ekene mụ na anyị na-abụ gawakwazi anyị iwe we na anyị kwụsị ụbọchị ọzọ ekwena. Mba mmekwe ekwena biko iwe we na m iwe wee gị nwa na ilu m dịka ilu mma. O etu a ka fa si ebido akpalị mmadụ. Onye chi ịkpalị nya sị m excuse me before obido ịkpalị m. Ka ihe na-achọ ikpu ya okpu na-enwe ikpu. Ewe ntatụ ụtụtụ ọgịnị dị. You don't know why it's going on. Oga Demizz. Anọ n'oge nwachi batara akwa ụnyaa. Ana m achọ okpu m ifuru ya chọrọ m ikpu ya. Na ị na-achọ okpu gị na m afụ ya na ị chọrọ ikpu ya. Okpu nwunye na-achọ achọ nwere ikpu nke ị na-achọzi ikpu ya achọ. Oga Demizz a na-ekwu okwu dị mkpa na-eme ichi batara akwa ụnyaa ndị ichikpuru okpu m achọrọ m ikpu ya na. Ka ihe na-achọ ikpu ya okpu na-enwe ikpu. Ọ sị na ọ na-achọ ikpu ya. Enwe mgbe m jisi gị ikpu na asị gị na m chọrọ ikpu okpu m ikpu ka m kpunye okpu m esi m. Ị na-asị na ị na-achọ ikpu okpu ị na-asịkwa na ị na-achọ ikpu ị na-achọ ikpu ị na-achọ ikpu. Na ọta m ihe na-ekwu. Ichibatara okpu ka ọ na-echibata ha. Achịbatara m okpu yi. Okpu nwa nwere ikpu. Talụ ka nta atụ biko. Alagba ukwu ego efe iji ata atụ ibe gị ji ezigbo ihe ata atụ gị nwa jiri ihe brọsh eji ekochi ududo ọhịa iji ite nne gị ji esi ofe ọhịa iji ata atụ na-eti nne gị ọhịa ikpu n'isi. Ka ife na-eme inside. Akwụkwọ ka nna amụ n'ime. Akwụkwọ ka nna ajụ gị ife ka nna amụ n'ime Baịbụl amụ enwe nna. Kelechi. Saa. Nwa ya echerịrị mgbe ọnụ oku ugboro ịtọ. Amara m na iwu Pita na-agọnarị Jizọs. Ihe eche akpọ oge oku ugboro ịtọ ọzọ ọsịsa saa gị n'afọ. Kekwala onye asị nsa ka ife asị nsa Kelechi. Saa nem. Keke saa gịnị dị ka ebe nna asa. Ma asazi na mụ na eyi. Saa azago nke ka ị na-akpọrọ m. Izego nkịta ka ife nna akpọla ya. Na-akpọrọ m Kelechi ọ na-ada n'elu ka ife na-akpọ. Ọ iwu bụ na mma akpọ ya oku ugboro ịtọ n'ụlọ bife exam ewu Pita. Ka ife na-eme inside. Akwụkwọ ka nna amụ n'ime. Fịọfịọ agala ọnụ. Fịọfịọ agala ọnụ ntị m afụ anya m. Akwụkwọ ka nna ajụ gị ife ka nna amụ n'ime Baịbụl amụ enwe nna. Akwụkwọ ka nna amụ n'ime. Amụ enwe nna keke na akwụkwọ ka nna amụ n'ime. Nya akwụkwọ ka nna amụ n'ime apụtazie n'ezi nna amụ aka akwụkwọ. N'ọkwa m ihe na-ekwu I was reading inside. Ọfị ike ekwu na-esi m na akwụkwọ ka nna amụ ajụ gị ife ka nna amụ. Akwụkwọ ka nna amụ n'ime nya apụtazie n'ezi nna amụ aka akwụkwọ. Ihe ọ bụla ị na-akọzi gbasa azụ ka m ọ dị time mmadụ kwuo ihe tọrọ ya to yours mmadụ kwuo ihe tọrọ ya. I was reading inside ọnkụ. Ọkwa nkụle ka m bụ ịkparịkwa m nsụwa ya ntị o. Ọnkụ na-enwele ego. Anyị na-afụ ebe a mụjuru ụlọ. Everyday ofu family ọgụ na mgba. Nwoke na-anụ nwaanyị na-anụ nwoke na nwaanyị na-anụ nwaanyị na nwoke na-anụ. Kedu nke ị na-anyọrọ gị na-ese? Ị na-ajụ nke asị na ị mara ọlọbe ndị be Okeke everyday ọgụ na mgba. Anyị na-afụ ebe a mụjuru ụlọ. Fịọfịọ agala ọnụ. Anya m afụ ntị m nke nwekwa asị gị na amụjuru ụlọ taa. Asị gị na ha na ọgụ na mgba esi m ebe amụjuru ụlọ amụ onye juru ụlọ. Ofu okwu a ka mụ na gị na-ekwu ihe mere onyinye ahụ na amụjuru ụlọ ihe a na-afụ ebe amụjuru ụlọ. You don't know why it's going on. Ọ gịnịcha na-ekwu nke ikwu ị na-ekwukwu ya ọzọ nke na amụ onye juru ụlọ taa agwa gị na amụjuru ụlọ taa nke na amụjuru ụlọ taa. Oga Demizz ihe na-akọwa na ha mụrụ nwa ọtụtụ na famili ha ị na-akọ ya. Ife ị ga-agbalụ m na ta mụrụ nwa ọtụtụ na famili fesi na ha mụjuru ụlọ na-awọndazi nke na nwe ebe ghara ịpụta na efu na ha mụjuru ụlọ. Biko jee nọla ana na-eti nne gị aba ha gị isi na-akọ eri.
Oga Demizz. Neighbor. No, Oga Demizz, amusigi ike nnọọ. Amusigi ike ọsịsọ. Keke bụ na amusiri m ike. By the way, ka ebe anya anyị na-aga. Ọ bachọị nwanne amusigodo gị ike ọsọ. Jesus! Hey! Keke nsi ebu wait. Ka m ụzọ m pụta. Ọ zụrụ amụ m na-apụtazi. Jesus! Chiọfịa agala ọnụ. Nna ọgụ ka si bịa ebe eme bodyguard nwa. Yes, ọ mụ asa. Ịdịkwa sọ na-agba ma egbe dachie. Nna ọgụ ka si bịa ebe eme bodyguard nwa. Yes, ọ mụ asa. Nekwa na anya o. Wute otu ede. Chekwa na agba obi afụrụ m agba obi ka efi ejikwa nwe bodyguard nwa. Adeketela stupid. Akpa obi sa. Akpa obi m dị m n'ime arụ sa. Apụ nke a na-afụ anya nke ahụ for fancy nke m dị m n'ime. Ife menụ kekwa na afa Afa m bụ Demizz sa. Demizz. Yes sir. Nsogbu adọrọ ife menụ kekwa na ebe ka ibi. Ebe ka ibi. Amara m ị na-ele ibi. Ke odi mmadụ bifa. Ke odi mmadụ o. Ana m ajụ ebe ka isi apụta ụla this man. Okay, ebe si apụta ụla na be m ka si apụta ụla. Ụdị ife nwoke a na-eme. Because ọ na ya bodyguard nwu n'ebe ife na-akọ. Keke m na-esi nwa n'ebe ka ibi sa abịa m ọrụ ịbụ bodyguard gị adị na-emechi ibi mana asị m kwube moto gị aka ibi ụlọ gị aka ibi compound aka ibi fancha niile ka ibi ọkwa ibi nke a na-adị na ngada nwoke. Chalụ na ọ bụrụ ife a ka m na-ekwu ibe m na-ekwu ịdịkwa sọ na ihe echekwa nwu m ka ndị a na-echekwa Obi Cubana fa chekwa Kiss Daniel fa ịdịkwa sọ na ihe alụrụ m ụdị ọrụ otu a. Sa ọ bụ na nji fonu m bịa kịta m mepere DM m efu ebe Obi Cubana imoni Kiss Daniel na Young Kambelo bodyguard fa kama ife mmenwu ụdị otu anyị dị na-egodu m anya bido n'ụkwụ na-egodu m anya adọrọ nka jetili sa ọ bụla ka ndị na-ekwu na ịdịkwa sọ na egbu atọ ịbụ ọnwa egbe ịdachie sa egbu m mma ịdịkwa sọ na ihe adachi ịdịkwa sọ na agba ma egbe ịdachie egbu m mma ịdachie ya nwere alụ nwọrụ mgbọ iwela ọrụ itinye na bodyguard nke nna na before egbe ka agba otu ya arụ ya dachie ọnwụnwa njekwa ndị befa ụgwọ ma ozu ma ife niile njefa 20 million nke aga sa isi na ekwu ndị befa ụgwọ ego onye ka ekwu ndị befa kebe mmemekwa ife nwe ka enye m ndị befa 20 million nke aga 20 million maka na ọnwụ maka ị that is what I pay aka m onye mma sa aka m ya mma gịnị oke ọ chọrọ agba ga egbe before dachie gosi m onye chọrọ ịgbawu igosi m mfọ onye chọrọ ịgbawu kịta nrọọsụ onye anara onye egbe gbagbuo onwe m mfọ ji mma na-achọ igbu gị sa nrọọsụ onye anara onye mma gbupụ onwe m isi maka gị 20 million dị mkpa 20 million ọ ka esikwa na emenwu m ọga ịchọ ka ebido kịta ife menụ nna ị ga-abịa bido taa ihe ebido ọlụ tata ndị ebidogo m ọlụ sa ihe niile na-ajọ chicken fonu gị baa n'ime weta m ngwa ọgụ weta m egbe nye m fonu baa n'ime weta m ngwa ọgụ na ọlụ ebidogo sa ọlụ ebidogo jos baa weta m ngwa agha kedu bodyguard nwa ọ na-alụzi fonu gbanawa ọsọ ife a ka m ma apụ ewuchi m egbuo m ọgụ ọbụla nke ọbụla mme elie m ete nka ngụlụ ana mbọsị elie m ife a ka m ma na-apụ bodyguard nwa awọlụ gwuo ọsọ with my phone onye dị bịa chekwa m egbu agba m egbe ọdachie egbuo m ma ọdaje ife a ka m ma apụ n'ụlụ Chineke gboo Demizz bịa na nke na-akpọkọrọ m bịa kịta ebe m na-eje dịkwa m mkpa o bịa nsogbu ka ife ebe ka ị na-aga ebe ka ibu bakobag na-abata ọta ka ịnwa m na ya dị ebe ịfụra nka m bụ saa ka ịpụ apụ ebe nni gbanụ a na-ejebe ede onwe Demizz ihere ọ na-emekwado gị akpụ m nkwu anya ma ma achawa ifere eji na-eme m ihere ada eme gị ị na-aga birthday net ka ikwu aga birthday ị na-aga chọọchị net ka ikwu aga chọọchị ị na-aga pati net ka ikwu aga pati ị na-aga klọb net ka ikwu aga ozugbo ụbọchị ị ga-anwụ net ka ị ga-ekpukwu wee nwụ ọgụ a ya ekpu na-eke nke nwụ nye ebe m na-eje na-adị m mkpa m na-eje ka ị na-achọ idile m nrụzi ebe a ka ọ bụrụ na nne ya ugbo n'ihe kwụsịrị m na ka ịgụsisi gbalị m ebe net ka ikpu eje ka ihe gbasara ebe net ka ikpu eje
ọsọ na-etinye ka ikpu na-eje chọọchị ọsọ na-etinye ka ikpu na-eje akwamozu ọsọ na-etinye ka ikpu na-eje wedin ka osi kọnsaịn m so ihe ị na-ekwu ka m na-ekwu na-ete ya ikpu n'isi nwere ogoro na ka m si ị na-aga beri ya ikpu ya eje ikpu onye ikpu ya eje nya na-eti na-eji na-agụrụ ya ọnụ ikpu na-eji na-agụrụ ya ka osi kọnsaịn m ịkwụsị m n'ebe m na-eje nnọọ na-agụsịsị m ebe na-eti ka ikpu eje ka ụdị hit na-emezi ife ka onye baa n'ọkụ mmụọ na-emechiri geeti ndị Naijiria nkwa na-ebu ya eje ayara ịma n'unu ga nkwa ebu ya eje ayara ịma n'unu ga akwụkwọ gịnịkwa oke list onye ji afịa crayfish pepper meat ọkwa beans ka ọ chọrọ isi dị beans ka ọ chọrọ isi wee na-edelu crayfish na meat mba ihe ahụ list ọ dere na 2010 ihe taa ka ọ dị ihe a ekwetara m ọṅụ mmanya onye ka na-esi ezigbo beans na 2024 na ọchịchị Tinubu a nne jee kpọrọ nya ka m gwa nke new update ọ bụzọ onye na-esi n'ezigbo beans kịta ịpụọ iwere 200 ịmalụ beans gba ọtị sie beans gba ọtị ọtị dị na beans awụgo crayfish ọtị a ga-anọchi anya anụ iwere ofe iche tupu nnụnụ na-atọ ọ na-ederu m ayọn beans 450 ezigbo beans na ọchịchị Tinubu a negodo okpukpu ọ dọpụsigo ebe niile echenjiri m ya n'elu ofu akwa ka m na-eyi everyday before wee nyụọ nsị inyụgodo nsị nyụjue water system bụ ihe obere mmiri ọfrọsh ya kịta mmiri gara ọnụ ịnyụọ ntakịrị nsị ha na ịma frọsh nwe ya ihe akpụ ịkata ya mmiri bụ ya 200 liters mmiri before ije kwụzi ịgba mmiri ndị na-ele mmiri a na-asị na dọla adịkwụzi m anyụ nsị n'ime water system maka na mmiri garazi ọnụ a ma akpụkwụzi mala mkpu dị okpu ka ntutu dị eto na-eto ego ole ka ikete enwere nke nweta esie n'imi bisa na ọwụrụ ike niile ya awụ ote n'ego inu isie ịma na Chineke na-emego kawa ogbenye eze ama na unu ejego kerie ego ama na ị na-anụzi isi ego mgbe m na-ejiri ego dọkwa n'isi m nkịta ịnụ ebugo m ego na-anụ isi ego ị na-anụ isi ego isi ego ole ka ikete fiofia agala ọnụ agụgụ gị na ntị m a ga-agbalị strike ntị m ga-agba strike maka gị nwa nke ego ole ka ikete ego ewetara ekele anyị transfer ka eme ọnwụrụ etinye n'ike na ofu ihe a ka m na-ekwu ọkwa emere ya transfer ego ole ka ikete enwere nke nweta esie n'imi bisa na ọwụrụ ike niile ya awụ ote n'ego inu isie ike nwoke etegoro n'ego ịma nne isie mana ike ụmụ nwaanyị na-esika otela n'ego ihe ama ego na ikete onye na-aya ego ịma ego na ikete maka na ọ ike nwaanyị tere ya amadi ọha ndị be nna gị ya agbawa gị isi ike ụmụ nwaanyị ya na-akpa aha na-esi isi ama na ike m abanyeghị ya ike gị gba fensị na ya ikekọ gbachakwa gị anya ike m ahụ full option ka ị nechara anya si na ego ote ego na oyi esi isi adị ọkwa gị mma ka otu onye ọgbụma anụgo nwaanyị jide ụmụ ịtọ na chi bụ onye ọgbụma anụgo nwaanyị jide ụmụ ịtọ na nje nụrụ nwaanyị ajọkwa m na onwe ife nji na akpa ngwa na anụrụgo nwaanyị nnụrụ akpụgo m isi agbụrụ alụbat ọsa atụrụ n'ụna ụgwụ na-eme gị espai ọkụ aka ọtụrụgo waya fonu m ndị onwe ezo eji m ụgwọ bịa ka nsị ka nje gbawa ụgwọ ọ bụrụ oge na nwunye nna anụ apụta si m ego nri abịa atọwụrụ m pi nna anyị ụtụtụ ọma nke na-anyụkwa n'otu a biko ọ dịkwa na mma ka ezi ifo isi gịnị ụtụtụ ọma nụ ka nwee isi m ụtụtụ ọma n'ụtụtụ a ka ị na-asị m ụtụtụ ọma ụtụ a ka ị na-asị m good morning ndị ji ụtụ asị m good morning ka efe ngwu mụnwa good morning dị na-anụ ga-anụ ka isi ụtụtụ ọma n'ụtụtụ a ka ị na-asị m ụtụ ọma baa n'ime jebere akpa anyị na-abịa nna anyị nwa ahụ abata ebe ụtụ ọma mụnwa ụdị gị ka ị na-asị ụtụtụ ọma n'ụtụtụ a n'ọchịchị Tinubu a ụtụtụ ọma ka ị na-agba di gị ụtụtụ ọma oke onye ka nna anyọ ahụ na-ekwu na isi m ụtụtụ ọma n'ụtụtụ a ị na-asị m na nna anyọ ọnyọ ba anyị mezeburu akpa anyị na njesi abata nkafe n'ụna ata m onunu njesi
ke ụdị ya nwunye nka biko amadị enyi m nwaanyị gwakwa m agwa na ala dị na agbụrụ ndị a nsị na a na-aga ije dị galụ nna amalife ngata akada ajị ihe na a na-asịkwụzi mmadụ ụtụtụ ọma mba n'abalị ka m meji n'ose gị ụtụtụ ọma na-agwaghị na oyi tụkarịrị na Jos na-agwa na ọtụkarị nna nwa na-agwa ya na ọ tụkarịrị na Kano ọ tụkarị na Kano ihe mere onyinye ahụ na amụjuru ụlọ anyị a na-afụ ebe amụjuru ụlọ amụjuru ụlọ ịma Nkechi Abibu ebe a ọ tụta ime mkpuke ọnya ka o ji wee kwapụ ọ tụta ime oyi tụrụ n'abalị ọkwa ọ tụ saịdị unu ọ tụrụ ya anya mụ na ya na ka onye ọ dị ka ọ ka atụ wọt ọ tụkarị gị ọ tụkarị this boy uzu ebe anyị ọnụ ya ife ọ tụwasị nkụ wee pụwa ọ tụwasị nkụ wepụba Demizz ama nọ gị na-ekwu eju na m amụ anya nsị gị amụ m ọkpọ Demizz amụ ya ọ tụwa nwanne m nwoke isi na ọ tụwa nwanne gị ụmụ ejima ọkwa ndị amụkọrọ ọnụ ya amụkọrọ ha ọnụ amụ enwere ọnụ amụ a na-akọ akwụkwọ ka nna amụ n'ime ya akwụkwọ ka nna amụ kụziri ọnụ nwa m 2 times nye asaịmentị 2 times na ya dee ọkwa ụmụ gosiri m nwa gị 2 times amụ gosi gị nwa ya ụmụnne gị ndị nwoke m fụrụ ebe erigokwa nne ụmụ nwoke one ka amụta bụ unu hey could I do with that why na ntị m agbọrọ strike Buy fish. buy fish B Y buy F I Hi oh ke ụdị game na-agbazi this week gbanye ihe over 2 Chibueze gbanye ihe over 2 gbanye ihe over 2 nje gba nnọọ Man U to win agba na 4-0 ke ụdị game ihe ha nnọọ I don't play the top Uncle, please, I want to ask you some questions. What question? What is the opposite of selfish? Opposite of selfish? Yes. It's simple now. Opposite of selfish is buy fish. Selfish, buy fish. Write it. Buy fish. Buy fish. B Y buy. You are a failure. F I. Yes, write fish. What is the meaning of shh? As in fish. Right? Fish. Okay. What is the meaning of selfish? The meaning of selfish. The meaning of selfish is simple. Selfish. Oh yeah, right. Selfish is the process by which you tell your neighbor somebody wants to buy fish, so go and sell fish. That is the meaning of selfish. Write it. Did you miss any spelling? That fish is F-O-I. Thank you. Don't mention. Mezienụ Tottenham Arsenal ji wee nwere hope. Gbatanụ no draw. Gbatanụ Man City draw ndekwu elu usu ya. Man City kwaka ọkwa. Uncle, please, I want to ask you some questions. What is the meaning of rampage? Rampage. Now rampage is a process by which a person who owns a ram opens a Facebook page for rams and calls it rampage and asks you, follow my rampage if you want to buy or sell your rams. Do you understand? It's a process by which. Why do you always say it's a process by which? It's because it's a process by which. Do you have a problem with it's a process by which? Now why are you complaining? It's a process by which. Everything you want to define in this life is a process. Life is a process by which. Buy fish. B Y F I God.